ebe ya do we move na nkwo ebe ya na ba ya woji na se ka Chineke na gozie onye bịara ma ndị bịara na Jesus Christ. Amen. La ya fi fi jina ke ko kana yi fa na me no bosen kata. Nya pagi nya nang ke tulugi na la kinarja. Ada kena lagi. Anda lah yang orang bala biofon kaino. Ibu kena nyi pada meno posen kata ta. Aku mana? Kese mana? Malaysia. Oh ya. Aku mana? Aku mana? Awu na Maria ya dah lijofu. Anu jara patapia. Aku mana? Kedo bela na to kotani siabu ibana meno posen kata. Oh ya. Aku mana? Ai kena lagi. Ama mongole kena ye kena orang nazani kuni ba. Nda na ba. Amin. La polisi no be ba hawa kwa chukua ni polisi. Kama. Polisi sitawaja no hebi. Onya. So ni ya kasi wewe haya na. Amin. Ai kena lagi. Asi di dalo. Dalo. Kama. Onya. Kama. Oh, ife kulu kan na. Ina. Ha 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 ha!
Moga mili. I like it. I don't know. Wakana nyafagi ana kituru oba eza nwafo akomela oba eza nwafo akomela orona obi ofora kai no bosin kata oba ofora ka no tata kede iba na emeka no bosin kata iba na emeta bona onwa Igbo Enugu eji akpọrọ Igbo ji eje we bawa na ahịa ọbara tolo ka onwa dị na tolo ka onwa anwa isa na road na Abaneto akomela na Abaneto ahụ ọtụpọsị ahụ otu ọ bụ okwu izu na atọ je na nkwọ ji anya akpọ ji ahụ na nkwọ ndị nze avọ anya asụ evo n'izu na anụ ya akomela asụ ndị isi onye nze isi onye ama mmanya akomela amanya bụ mmanya ịma na ọ nwataza ekwere izu na atọ ya ọ bụrụ izu asaa taa akpọrọ ji akomela yes so no jika na je na nkwọ ya dịka a na-eji ịkpọ dịka omenala si wee do akomela o nwere ndị nnụrụ na akpọrọ lasu nkwọ anyị ma na a na-enwe disident n'obodo ka na o wutere m na ihe abịa si na ndị ha na igwe na-eri aṅụ anya na ha kwụrarị ugwu otu aba kwụrarị ugwu ikwu na ibe ha ara akwere ha ugwu akomela ha chere na ihe ọbụla ha hụrụ n'ụwa ha ike ka ha na-ezu anya yes ọba anyị na-ekene gị anyị mara nwere ekene na-ekene ọra na eze n'ikwu ibere anya a mere na igwe ose agwụna ziri anyị ji ekpe ọjị na nkwọta na-ekene nkume na-ekene ezinụlọ ya niile na-arụ ike Chineke nye ebe na-ekene eke Chineke nke kacha nke na bọsọ o mere mgbe arụ ọ dịrị igwe n'ala ka ọ nọrọ ụwa ọsịsị ji azachari obi ya na a na-abịa ọtụrụ nsị zachari obi azachachari obi ahụ ma bịa ka o si wee kwu ịwụrụ na Chineke si aghara na ọrụ ibe eze ya ọ ga-alụchara nọ mgbe na-ekene obu ọhụrụ na-ekene ndị omenala na-ekene ndị traditional council na-ekenekwa ikwu na ibe ma obodo ndị polisi bịa bụ ama ekene onye ọbụla na eziokwu emechefụta ibe eziokwu ọba anyị na-ekene gị ka esi na ya kwado na nkwado ka a na-akwado ka afụzana na yes ka anyị jekwa ọjị na nkwa Enugu a na-enwe obodo enweta igwe ose agwụna igwe andeze Enugu ọbịa ka ya iwe na ọka o mere royal emergency igwe cabinet in America.
Keep
Oh,
Personality matters.
igwe ose akwụ na eze nnukwu na igwe ugwu nri ọnya jere ozie m ozi ihe ọgwụ amụma akụzi ugwu riri nne ma nna agbaghara egwere oke nkịta na-achụ ngwere taa isi n'aja nwụrụ ọ ngwere gburu ekele ma n'ụlọ ogwe kele ala vọmbi kele ala ọjị kele ala uru ndebo kele ala ọrụ ọbịa kele ala ụmụakpara nri kele ala aka iyi kele ala ụmụ atụrụ kele ala elu agụ kele ala ụmụ atụ ọra ekele ama n'ire kele ala uru ọlọ kele ala uru ogbo kele uru wereke kele ozili kele ala ọmụ egwukwe ekele m unu ode njinjiri ede arọ gara aga aka m ịkpọ ji na-abịa igwe ose agwụna eze chiri obodo a gbarịrị wee sị ga jee ihe ya na-abịa ụfọdụ aghọtara ebe anyị na-eme mana anyị na-akọwa na-akụzi ibe anyị kọwa ka anyị akọwa ya kụzie ka anyị akụzie a na-achọka were mkpawa aghara ngọcha ọjị ọnwa ihe mmemme tata o mere izu onwe n'ọnwa ka a rụla eme ihe ebido mere a na-afụ n'anya agwọ ya ata na nna ya taa adịgba ọgbọ ya na gbanụ ka a jụrụ nwa mmiri anyị bụ ndị kwetere ibe a na-eme asị na anyị na-ekpere alụsị anyị ara ekpere alụsị ole na ka anyị na-eme ọ dị n'akwụkwọ ndị Igbo dị n'akwụkwọ ndị ụka akwụkwọ ndị ụka gwara anyị na Chineke wụ mmụọ anyị na-ekpere n'ime mmụọ na eziokwu onye si na ị na-agọ mmụọ na anya nwa na-eje ụka si ana na-agọ okwu mmụọ Chineke wụ mmụọ agụrụ ya n'okwu oyibo enwere ihe a na-akpọ ime mmụọ onye bụ title taking nwee ebe a na-akpọ ịgụ mmụọ religious worship whether na omenala ma ọ Christian onye bụ ịgụ mmụọ religious worship ibe na-eso okwu ịdara alụsị idol worship ọdụrụ na omenala anyị idol worship ịdara alụsị ọdụrụ na omenala anyị ọnụ omenala ka anyị na-eme ndị a na-asị na anyị na-agụ mmụọ ọnwụ na ha ghọtara ebe a na-ekwu bụ ụkọchukwu ma fada ma bishọp aja na-agụ mmụọ Chineke bụ mmụọ ọnwa ya bụrụ ahịa bịa gwa anyị ọ n'ime mmụọ na ezi okwukwe enwere ka eji were ebe Chukwu onye mere ha ana meghe ya achọrọ ka akọwa alụ ka esi aka ịkpọ ji maka ndị bịa na nkwọ si na ha bịa akpọ ji bụrụ ibe na-ekwu ọnwa isaa ka Enugu ugwu ji akpọ ji ọnwụ na ọnwa isaa tụọ mbosi ọnwa tụrụ ibido mbosi eke na-esie bute ya izu ịtọ nkwọ na-esie akpọ ji arọ gara aga ọnwa tụrụ na 14th of July wụrụ nkwọ wụrụ Satọde ibido mbọsị agụrụ ya na eke na-esie igute ya izu ịtọ ọ baa na 26th of July ọ ya ga-ejikwa ọjị ebe a na 26th of July gara aga andị nna eme ihe eso bịa kpọji oluo na arọ nwa
ọnwa atụọ na tọd mbọsị abụọ iwepụ nkwọ na-esi ibido mbọsị eke ịgụta ya ife ịtọ ọta ka ekwesị ịkpọji n'Enugwu okwu ntu na adịla anyị mma na eke dịla anyị n'odila anyị hụla anyị na nkwọ ka anyị na-awa ha n'ebe ebe ọma ya agba anyị nru o sirila anyị na-atụ mgbe ya si n'ukwuru olu o nwere okwu ndị nwe ogwu nwere okwu nna ngwa ama ndị gboo si ọbịa ya egbu mgbe onwe ya nna m wee sị m onye ebe ibe nna ya abụrọ ya ma ebe nna ya mere ahụgo m ibe nna m abụrọ anọzi na ọbịa ya egbu mgbe onwe ya ọbịa ya egbu mgbe onwe ya nwere nyere mma ya egbu onwe ya ọbịa ya egbu nzu ọnwụ ọbịa nọ n'ime o nwere n'ebe ha nyere mma ka okwu onwe ya egbu onwe ya onye ebe ibe nna ya abụrọ ma ebe nna ya mere ma onye beta ya na-eme na nke ọgwọ bụ ihe mere nke gburu ọgwọ onye bịa ya egbu nzu ọnwụ ọ dị n'ọgwọ ọhụrụ m gburu ya igbo na-ebe na-egere m ntị ibite a na-ebe ofu onye ibite na were mfe ọjị ibite elu ofu a were ewe ọjị ibite elu aka ezi mgbogo were ofu ọjị aka ezi mgbada were ofu ọjị mmadụ na-ebe were ofu ọjị agụkwuru aka mbezi ofu ewere ofu ọjị agụkwu na-ebe ofu ewere ofu ọjị Enugwu agịrị ofu ewere ofu ọjị ọ nwere ndị bịara bịa na ngwa gara aga si na ha bịa ịkpọchi Enugwu ukwu ibe na-ese okwu amara m amara ma ibili bịa eji bịa ụwa a sị na nwa igwe na-azọ na ọnya ya arụ igwe o nwere nwa ose agwụrụ amụta a na-azọ egwu ose agwụrụ aka anwụrọ aka azọwara anyị akwazị ya azọ a na-azọ eze azọ ọ rịrị aga ego gbajere ibe ọka ole ihe ezi ụlọ ọ ndị bụ ego ya ekele ụlọ mgbe anyị chechere ya ka o si wee dị na anyị abụrụ ya anyị gwa Enugwu na anyị abụ ọzọ anyị na-egbu onwe ha ma gbuo onwe ha mana anyị anụ ya osisi arụ eme ọjị ilu oke osisi ọjị ọkụ n'ahịa atụmawụsa nna ọrụ na-agọ ka nkwụkwọ ya ọzọ gọwa ebe anyị ntị ọfụma ka anyị na n'ebe wee kwetara ibe a na-eme ọ bịa ya egbu anyị na imere ezigbo ibe ya zuo ọnwụ a bịara ngwa gara aga ebulu ji na-ebi Enugu bịa bụrụ ji Mgbogo bịa bụrụ ji Mgbada bịa bụrụ ji ọhụrụ ji ka anyị ji were aga ọjị ọjị ka anyị ji n'aka gọọ ọgwọ o wee lee ịkpọwa ji ịfụta na nkwọ ịpapụta ya ji na-atọ nke dị ebe dị nọ maka iwe o jiri nọ ịpapụta ya ji na-atọ ijide nke ihe eji wee gwa na okwu vi nkwọ nke ihe ebi nkwọ ibulu ohu vi nwa ada iwuru onye uru ogbo chọọ nwa adịrị ogbo bunye ohu iwuru kpereke chọọ nwa adịrị ogbo bunye ohu ọhụrụ gị ka igwe gwa gị bịa kpọọ ji etu esi eme ya ibe nke eji wee wee bịa ebunyegbo nkwa ohu nwaada uru ofe ya bịa bụrụ ohu ọrụ iwu mụrụzi na ozi wee nwebe ozi n'ahasị wee osisi bụrụ ohu ji ka ebi n'ihu onye ezigbo ozi igwe ose agwụra eze Enugwu na igwe ụmụ nri nwere okwu ọgwa m n'ahasị na ebe isi ibe nri na-enye nsogbu n'Enugwu kwụsịrị n'ebe ahụ ukwu ndị ede mụbụrụ ogwu ji bụ ukwu na ego o jide ebe ọhọ uru ogwebụrụ ogwu
ya dị ka echi ezi ara agwụ agwụ akụọbụ nke esi abọji gụọ ndụ nwoke gụọ ndụ nwaanyị o nwere orie nchọ ka m mee tupu anyị gbadawa Enugwu ukwu na Igbo n'Igbo na-egere ntị o nwere orie anyị eme ebe a ugbo ụmụ resịrị ya na-agbala arụ ya na-agbala nchichi anyị atụchakwa ozu ọrụ ebe a ka ọ ya ebu onye ọbụla ebe a wee fee mkpụrụ aka ya ka ha kala nchichi ya ihe ebe a na-akwọ gara aga ọ dị awa okwu na awa zara nọ na-ezu agwacha ọjị ọnwa ebe anyị eme nke anyị agbadawa ọjị ọgwụkwa ka m chọrọ ka anyị mee ebe a ọ bụla ya ka a na-anụ ọnwa anyị na-ebe ya anụ ahụ ọwala ara ogbu anyị odowere odogbu anyị emeghara na nkwọ ndị meghara na wee je were ego wee nye onye na-eme awa ọgwụ ọrụ echi ka ekwesịrị ime ngara awa ọgwụ nọ naanị nnukwu ukwu ewe were ego nye ngara awa ọgwụ wee mee ngara awa ọgwụ Enugwu ukwu onye ọbụla na-ebe a chere aja n'aka ma nwoke ma nwaanyị okwu ndị egwu ana m egwu ya n'ọgbọ aka m ejire gba ọkpụkpụ n'ọkpa akwụkwọ na ibe na-eme Enugwu tata na ọhụrụ chukwu na ndị anaziri ihe aja na chukwu ọnwụrụ aja anaziri ihe ndị na-bịa ebe ala na Enugwu ukwu ala Enugwu chụrụ abụ ọsọ